Igbo ndị ọma na-ege anyị ntị, unu anọdụla? Kedu unu mere n'ụbọchị nke taa? Anyị abịakwala ọzọ n'uhuruchi taa iwetara anyị akụkọ ifo dịka anyị na-eme kwa izu. Na nke taa, isi akụkọ anyị ji bịa bụ nne kpaa ji. Anyị agaghị eji egwu amalite, mana anyị kọcha akụkọ ifo anyị ga-agụ egwu na ngwụcha. Nke a bụ iji mee ka ohere anyị ji akọ akụkọ a bụrụ nke a ga-ebelata. Ka anyị malitezie ugbu a. Ifọcha kpii, nkịta nyara akpa, ọhịa ogwu mara ọkụkọ. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere otu mgbe na mgbe gara aga, mgbe ala ụmụ mmadụ na ala ụmụ mmụọ bụ nke dịdebere onwe ha nso, ụmụ mmadụ na-esi na ala ndị mmadụ gafee na ala ụmụ mmụọ ịga chọta maọbụ rịọta ha otu ihe maọbụ nke ọzọ. Otu a ka o siri mee na e nwere n'otu obodo ebe otu ezinụlọ bi. Di na nwunye ahụ mụtara ụmụ nwoke abụọ. N'akụkụ ha ka nwanne ya bikwa, onye nke mụtakwara ụmụ nwoke abụọ. Mana ihe mere n'akụkọ a bụ na otu ụbọchị ka di na nwunye ahụ na-aga ọrụ, n'ihi na ha bụ ndị na-arụ ọrụ ubi. Ha gwara ụmụ ha nwoke abụọ ndị ha wepụtara ji na eju, sị ha na mgbe o ruru ehihie, mgbe agụrụ ga-abịa ha, na ha buru ụzọ hụọ ji tupu ha hụọ eju. Ha hụchaa ji, ha erie ya, ha hụ eju, ha ata ya, were ya mere nri ehihie. Ụmụaka ndị ahụ ekwe di na nwunye ahụ wee gawa ọrụ. Mana mgbe o ruru n'ehihie, ụmụaka bupụtara ji ahụ nne na nna ha nyere asị ha hụọ na eju ahụ. Nwanne ya nke obere asị onye nke ukwu ka ha buru ụzọ hụọ ji tupu ha hụọ eju, dịka nne na nna ha siri gwa ha. Mana nwanne ya nke ukwu si ya mba, na ha agaghị eme ya otu ahụ, na ha ga-ebu ụzọ hụ eju. Ha hụcha eju, ha hụzie ji. Nke a bụ na ha sụgharịrị ihe nne na nna ha gwara ha isi. Ha enupụ isi, buru ụzọ hụ eju tupu ha na-ahụ ji. Mana mgbe ha na-ahụ eju ahụ gbọnyụrụ ha ọkụ ha kwesịrị iji hụọ ji. Mgbe ahụ ebe agụrụ ka na-agụ ha, ha esi na ala ha jewe na nke ndị mmụọ ka ha lee ma o nwere ebe ha ga-arịọta ọkụ nke ha ga-eji hụchapụ ji nke ha na-ahụbeghị. Mgbe ha batara n'ala ndị mmụọ, ha chọrọ n'ebe dị iche iche, n'ihi na mgbe ahụ ka bụ ehihie, ndị mmadụ emenwubeghị ọkụ. Mgbe ha na-aga, ha zutere otu agadi nwaanyị bu ibu n'isi na-ala n'ụlọ ya. Agadi nwaanyị ahụ kpọrọ ha sị ya na ha bịa nyere ya aka butere ya ibu ahụ. Ụmụaka ndị a ekwe buru ibu agadi nwaanyị a soro ya. Ma mgbe ha na-aga, agadi nwaanyị gwara ha na ebe ụlọ ya dị anya. Ha sị ya na nsogbu adị, na ha ga-eso ya laruo n'ụlọ ya, nke ga-abụ ha ruo ka ọ bụrụ na ha ga-enwe ike gụta ọkụ ha ga-eji gaa hụọ ji n'ala ndị mmadụ. Mgbe ha laruru n'ụlọ agadi nwaanyị a, ha wee zituo ibu ahụ ha bi. Agadi nwaanyị ekele ha nke ọma. Ọ banyere n'ụlọ ya gaa wepụta ji, sị ha na ha bachacha ji a, na ha sie nke bụ ji n'onwe ya, uru ji, rie. Ha esiere ya akpụkpọ ji ahụ, ihe ha bepụtara na ji ahụ, butere nye onwe ya bụ agadi nwaanyị ahụ ka o rie. Ụmụaka ndị a ele anya kparịta n'onwe ha, si na onwe ka ha ga-esi were akpụkpọ ji, ihe ha bepụtara na ji, siere agadi nwaanyị. Mgbe ha sichara ji ahụ, ha eburu ji ahụ bugara agadi nwaanyị ahụ. Agadi nwaanyị ahụ ekele ha, rie nke bụ uru, nke bụ ezigbo ji ahụ. Mgbe nke a gachara, agadi nwaanyị ahụ akpọtụ ha, wepụta karama akụwasịchara akụwasị na ahụ eju, okpo eju akụwasịchara akụwasị, si ha na ha were ya kwowe ya n'azụ na-akọ ya ọkọ. Ha si ya mba, na mama, na ha agaghị emenwe ụdị ihe ahụ, na azụ ya ga na-agba ọbara, na ha agaghị emenwe ụdị ihe ahụ. Agadi nwaanyị sị ha ngwa, na nsogbu adịghị, na ha hapụ, na ha ga-ahị ụra, n'ihi na chi agbadala, na mgbe o ruru n'ụtụtụ echi na ọ ga-edula ha ka ha lawa na be ha. Ụmụaka ndị ala kpuru na-ehi ụra. Obi a na-atụ nne na nna ha kedu ebe ụmụ ha gawara, n'ihi na ha chọchala ha n'ebe ndị biketara ha nso, o nweghị ebe ha hụrụ ha. Mgbe o ruru n'isi ụtụtụ, tupu ụmụaka ndị a na-eteta, agadi nwaanyị a wepụtara otu udu, kwajuo ya ọtụtụ ihe n'ime, bunye ya ụmụaka, sị ha na ha buru ya lawa, na ha emepekwala ya n'ụzọ tutu ruo mgbe ha laruru n'ụlọ nne na nna ha. Mgbe ha lọtara, mepee udu a, wee bụrụ ọtụtụ ihe ọma dị iche iche, ma ọlaedo ma ọlaọcha, ka agadi nwaanyị a tijuore ha n'ime, ma ihe oriri dị iche iche. Ha wee kpọtụ nwunye di ha, ndị nke bi ha n'akụkụ, sị ha bịa lekwa ụdị ihe ọma mere ha. Ya esoro ha ṅụrịa. Ha ekerịtacha ihe ahụ kee ya ndị bi ha nso. Mana nwunye di ahụ malitere mewara ha anya ukwu. Mgbe ha kọchara otu ha na ije siri gaa, ha ewedunye ụmụ nke ha, sị ha na ngwa na mgbe o ruru ehihie
na ha mee ka ha were eju nke ha hụọ ka ọkụ ha nyụọ, ka ha chọwakwa ọkụ gawa n'ala ndị mmụọ. Mgbe o rukwara ihe ụbọchị ahụ, ụmụaka ndị a mere ka nne na nna ha siri gwa ha. Mgbe ha ruru, ha zutekwara agadi nwaanyị a n'ụzọ. Agadi nwaanyị a sị ya nyere ya aka bute ibu. Ha sị ya na ike agaghị adị ha ibu ibu a, na ibu ahụ dị arọ, na ha ka bụ ụmụaka. Agadi nwaanyị sị ya ngwa na ha soro ya lọtawa n'ụlọ ya, na ọkụ dị n'ụlọ ya. Mgbe ha larutere, ọ gakwara wepụta ji dịka o siri mee mgbe ụmụaka ndị nke ọzọ bịara, sị ha na ha bachacha ji a, na ha rie nke bụ uru ji. Ha ewetara ya mkpekere ji, akpụkpọ ji ahụ esiri ya hụ ka o rie. Ụmụaka ndị ekwe bechaa ji, rie nke bụ uru ji, bugere agadi nwaanyị a nke bụ mkpekere ya. Agadi nwaanyị ekele ha, ga wepụta ihe ndị a kụwasịchara akụwasị na-emerụ mmadụ ahụ, si ha na ha bịa were ihe a kwuo ya n'azụ na-akọ ya ọkọ. Ụmụaka ndị a tụfughị mgbe ha ga were ihe ahụ kwuwe agadi nwaanyị a n'azụ a na-agba ya ọbara. Agadi nwaanyị a na-asụ ude mana tụpụrụ ya ọnụ. Ya ekwe ha sị ha na nsogbu adị, na chi agamiela, na ihe ga-eme na ha ga-arahụ na nke ya, na urukwa n'ụtụtụ echi na ọ ga-edula ha dịka o soro dule ndị nke ọzọ. Obi wee malite na-atọ ha ụtọ na a ga-emekwara ihe mere ndị nke ọzọ. Ka o ruru n'isi ụtụtụ, agadi nwaanyị ebupụta udu kwajuo ya ọtụtụ ihe n'ime, ma akpị ma agwọ na ihe ndị ọzọ dị iche iche na-emerụ mmadụ ahụ, kwuchie udu ahụ bunye ụmụaka ndị a, sị ha na ha laruo, ha mechichaa ụzọ ụlọ ha niile, ha ekwekwala ka mmadụ bata, ka onye ọzọ ọbụla bata, na ọ bụ sọsọ mgbe na inwekwala onye ama ma onye si esi ga-anọ n'ụlọ ha mgbe ha ga-emepe udu ahụ. Ụmụaka ndị ekwe ṅụrụ ọṅụ lawa. Mgbe ha larutere, nne na nna ya ekweghị ịkpọ ndị nke ọzọ n'ihi na ha chọrọ ka ọ bụrụ sọsọ ha ga-eri uru ihe ọma ahụ. Mgbe ha mepere udu ahụ, o wee bụrụ na ọtụtụ ihe na-emerụ ahụ dị iche iche nọ n'ime ya. Agwọ ndị a na-akpị ndị a pụta wee tagbusicha ha niile. Ya wee bụrụ na n'elu ụwa a, mgbe ị na-eso mmadụ ibe gị na-aṅụrị ọṅụ n'ihe ọma mere ya, abụkwala onye na-emere mmadụ ibe gị anya ukwu maka ọdịmma nke gị. N'ebe ụmụaka nọkwanụ, bụrụ onye ọ ga-abụ nne na nna gị sị gị mee ihe a, lekwa ihe ị kwesịrị ime, bụrụ ụzọ mee nke a, ya bụrụ ihe ị ga-eme, ka ọ ghara ịbụ nne kpaa ji n'ụzọ ọbụla nwatakịrị maọbụ nwa ya asị na ji ahụ eghe eghe maka ọdịmma nke gị. Ifochakpi. Ugbu a ka anyị werezie egwu nke anyị ji ala. Onye kpara ọha nne die ọha mbembe, ọha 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 mbembe. Onye kpara ọha nne die ọha mbembe, ọha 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 mbembe. Sọpụrụ chi kpara ọha nne die ọha mbembe, ọha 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 mbembe. Ọ bụghị m kpara ọha nne di m. ọha mbembe ọha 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 mbembe. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe. Onye nọ m n'aka nri bụ Nwada Sọpụrụchi Ann Alugwe. onye nke nọ m n'aka ekpe abụrụ Odoziakụ Charity Alugwe. na dịnụ mma o.